Toy. And what if Oh, you gonna go Colombia? Yes. Oh, you gonna go Colombia? I welcome you to Eme N'ime Ogbe, Tata. On ABS TV. So it's a youth program. All program youth name. My other chair, my other Eme N'ime Ogbe. Program I go call day. So as it be, as it hot, I never tell you. Just as Oyo Ogbe. One place, not that. By one ball. Chill. You have to go. And I when I was the topic, I would the topic. I would the topic. Tulia. Kagewa. No, yeah. What we also are going to by you go understand us. Okay. So, Eme N'ime Ogbe is so. Kanko walegi. Eme N'ime Ogbe a program. What would they bring to you? I never tell you by waiting don't happen, waiting don't solve. If a man na the street within the week, then we'll have a topic that affects our day-to-day life that we'll discuss. So Afambo, my name is Ugonna BFS Utua, So I want you now. I'll be bringing Ogbe gist. Ogbe gist is just one or two that happen where see. For those where they busy, where they always with their phone, only one phone, no more, no care touch or that total. So this one is for you. So I'm bringing you Ogbe gist. Yo, all right. Before the Ogbe gist, our topic today, if I win, but that topic I actually, if I want Bali, why marriage is not the last, and I'm with brilliant guests, my Nde Monahaya Tuli Fa Tuli. So the first Ogbe gist, if Eme N'ime Ogbe, but. Actually, me was telling the sleeping prince, after 20 years on Akuma, Ango, him and Oga Akuma, 2020, that's no one accident, So actually, the Saudi sleeping prince on Akuma since I think now the longest person no go on Akuma. Nda achoro ka nwa we mogu family never Diego. You understand? So I walk giddy. But at the end of the day, RIP to the
To the sleeping prince, I try to go, spend go this year, you know. Olive go no olive. So my next online okwa lecturer ofuaka na university. Lecturer he well in a trade sex for mark. I think na most of the universities it is anya. Man oga akwusi, you know, ka mo anya be one or two. So a lecturer je mobulu nwa go carry a girl of 22 years. 22 years a lecturer umpa mmadu go nwa. Ya je chukwu okpa ka ya nwunye no lu na hazi ife no by family way. So go our lecturer je bulu nwa je nwa mom power na enu ye. Can you imagine? Mom power. You understand? So you go take drug we go make am impress. We always like to impress. Yeah, we always like to impress. So, sad news, the man died at the hotel. So the girl, I will also, you know, went to tell the hotel, whatever. At the end of the day, the matter, they were in there. So, criminal investigation. If we go near. So, next on the line, that Chidema and TV boss news we don't rain far back. Oh, so I say, there's this fake rumor going out that Chidema escaped. So I want to tell you, as you know, as the court say Chidema can get trial. Ghana, you know, Olibe, just justice system can all. So I want Olibe Mbombo, Okanea, or by Ben Johnson, our Benjum. So what can I face trial here? Mechanic, the new next on the line, mechanic, Kamolungwa. So mechanic, maybe I'm more the Kadingwa John Justin, yeah, like it. Wait, yes, you're a problem. I'm more me fair and more bata. When if I wala, he is the one woman on Gemonia. Jet eyes, yeah, more on order. So mechanic buy one more there because no like there. I can't cause work because they said the mother of the child, so the mechanic guy, you know, near the baby acid on one. This mechanic need to get one or waka. Serious. Or waka before police station. Abomination. Mana jungle justice adro mama na imo go enwe some discipline. Twan or waka omega alo. Ano ya akpo alu ka eziku. So, Iyabo Ojo on our next list. Iyabo Ojo. Imana mgbe Iyabo apart from Iyabo Ojo na VDM saga akọrọ. So I want to bring this to you. Imana Iyabo Ojo no nwa nwanya mgbe ọ no di ogwukwa na internet anyway. So ọ no onye na woro Nigeria and ọ no a Muslim. Go if I go be Muslim Christian, go and go or ya convert. You go no work with them na beer. So anyway chances. So when we go to Nigeria because somewhere na go na president time when you Christian and no nya febili Muslim, you know, I'm talking about President Bola Ahmed Tinubu when you Christian and he believe like that. Everybody respects each other's faith. Mananka mba in case of Iyabo Ojo na there now in-law nya or say mba. The Tanzanian singer Juma Jokes kono yotago. So the Malian eme ole nwunye by Azon or by Enubed. Nwunye kwelo ko febezi ozo. Mana that's good for him. I will not serve for better. So I'm bringing you now to the last news when cow scam. Man even the news I must come scam libye. Because scam iPhone kwa kode. Even both the buyer and the seller, they are both scammers and Ndori and all should be a moram the law mazifuni and there. Can we tell you the news? One man la locho la tete we plan wa jebue rice. Senior mepe rice store na earlier 20,000 per bag. Mana gina bife rice no. No one kekita. No what? The mother. Still 20,000 per bag. Mepe shop. So people barely go the rice. As your child. You know, you know, people barely patronize that by 20K and all the cheap, all the gala hammer, what you do, you know, stuff like that.
Ego gidezian first set o bute egu people quiver the advance I go bute the next one. Ka ha you know. As onye ngwafia no n'ụzọ na Yeah, quiver advance. My brother, 1,000 persons quill 20,000 per bag. 1,000 persons. So 1,000 bags. Already with 20 million. Is that calculator game? Now the latest news. Breaking news. Pa la la la. The guy wall also. Ben Johnson straight. One day 20 million now go anyway. I'm not coming born na low. Man, na agwa gina. Imagine take this scam. Somebody mepe. Okay, give one na kuyo rice 20,000 oganye and ele rice 20,000. Iche kwali eche. Imo go give one owe gi wo yori. Onye na rice wo yori. So, see, this is awareness. I'm trying to create awareness. Happy chakwa oga by ifana alo by street. If you want to buy something, make sure the price align with the vendors on ele, or else a man aga egugi wayo. Yeah, a man aga egugi wayo. So what I'm trying to tell you, na ndi jego rice 80,000 on 20,000. At the end of the day, if I free go for, then no the masterminder, mastermind or MZ the scam. You understand? Buziale go for Lizia Ben Johnson. Fawa nandi police. Na mama mad na chonya on the run. All right, keta ya bazu na obe gist. Agwa mu na the topic I bia today na waiting make marriage no dey last for our time. You know, the high rate of divorce in our society. That's what we'll be talking about. So, emana enobe nwanyi bulo channel is for you. Emana enugo bulo channel is for you. So, let's go into Ogbe Parliament. Anambra Broadcasting Service, ABS. With delight, we bring you the light that we bear through our illustrious leaders. Our icons. Our industrious people. Our rich culture, our places of pride, and our mouth-watering cuisine. With unbridled professionalism and renewed tenacity, we serve you real-time news, information, entertainment of varied genres with unfettered reach of your clients and customers.
like our topic today go wetin make marriage no dey last for our own time. It is very alarming say marriage no dey last for our own time. So if I have now Ogbe Parliament, then I'll be introducing my brilliant, wonderful guest. My guest we follow. Boys sing me fair when I go. Boys sing my so. Or man, I'm one man. I'm boys sing man who will experience. Man, new all. So I'm trying. I'll be introducing them new all. So stay tuned. I'll be introducing the wall. Inanya na my tata. Okay. Inanya I kalila because okwu awuru ofu onye. Edego okwu awuru ofu ya na ogbasala ụmụoke. This topic ka gbasala ụmụoke because inanya fu no ụmụoke bụkwa na marriage dị ọkwa nwoke nefele anya ọkwa ya na ana anụrụ anụ ndị na nwunye ọkwa na marriage is separate law nwoke depend on the man nwaanyị nwekwa nke o mana anyị amazi from the mụ na anọ from the ma ife alụ ndị nwe ọlụ edego ọkwa ndị ọzọ ọkwa ndị efo na ozikwa ọnụ bụ na faba ego n'ife a na-eme so na my right extreme one neck one away now. Right extreme. All right. This Amazon. Okay, enough. As the Evangelibo, when I see an more Mazi temple, eh? Mazia. My master, aka Papa Ngo. My master. Boy. I'm Commander David. So now to Puyoge, so today. Agwamon, waiting make marriage no dey last. Because in today's society, even small pikin wey dem carry for belle no say kata plenty. And if we know they address these things, I want to add that mali ife bolo, na the whole thing. Amorom na ya kwanilu as a society. But my first question, Bo, has divorce for Ewa Anukwaim or the bumbu or Siotu Adibumbu ko makana social media putazi onye mwezia otwa niru akwa mwezia otwa niru akwa people were malo. That is ajojo mwe can be dogodi from Templo di Maria kehilo. Okay. Mano udo ku ada aboyobo. Eboy obe dada. Neza ajojo nke mbụ. If ente no nya be na yen so bunya if wetin make marriage no dey last. I think there were 3 very wide topics. Bonya nwa be isi sekpo nte dey fe patalia. Nke mbụ bụ incompatibility. Asukwa na mkowa, walo dictionary again. Nke bụ immaturity. Then nke eto bụ third parties. Fab's a very wide topic, Deka, abona agbali bie ife odo bụ ka nkọ, mana nyanwa bụ the major things bụ nyanwa na akpata kpata na marriage ada last. Incompatibility, immaturity, and third parties. I can moon. No. One day, almost all the times, and my like he point one thing out. There's no particular yardstick. It's a measure if I work on a marriage. If I were to see a white union carbon, it will see a white. Mona again, wine, or the anchor, even from the beginning of the whole thing,
onwere onye dị certain ma ya work ka na ma work but onye ọbụla na-ekwedo aka na-agba mbọ ka work like the two parties that are involved even their families so incompatibility ichebie ifu na ofia ezigbo arụ ime ife gbasa marriage iche ka ị na-chi ya azụ na etu nna anyị fasi wee nụ di na nwunye ihe afụ na nwoke na-anụ nwaanyị ọ na-amara ọ na-afụnube mbụ ọ mmadụ chọtara ya na onye a ebido bibe from the time fa ji ebi akafa mụtacha onwefa 1 year agago na onwe ebe ị na-eme na emete 2 years agago bifo ịmara ife na-aga na ụmụazị adịghị involve na-emezi a na-ete na ọya ụmụazị dịrị involve ma na okwu eko yeah so these things be ife mma asị gị na onye nwaanyị ife na-eme na marriage now ụmụ nwaanyị nwee nke a kịta bụ okwu mma like ka onye ọbụla gee ntị ya ụmụ nwaanyị decide iwe Oliver Twist they wanted some more from etu ụwa si wee chaa anya because I say no change the one thing the constant etu ụwa si wee develop ụmụ nwaanyị saa anya more ọ dụrọzi etu ọ dịbu mbụ nwaanyị na-adị totally submissive currently nwaanyị filu na ya na nwoke ya eke no 50-50 even na ọ dịbu nkafa na-azọ 60-40 nwaanyị nwere 60 ka nwoke nwere 40 but abịazịa na rules yeah marriage bụlụzia scam yes abịazịa na rules a na-eplay fire like ozi ka fa welekwa 60 etu fa si wee wele 60 na right ka fa welekwa 60 na obligations dị na family yes you see it so ife akịta ife na-alụtụ aka as ife ndị so eme ife na-eme na marriage ọ bụrụ ofu ife na-eme ya so mana ndị akịta mkpa afa so a na-agazi mma na-atụpụta ndị ọzọ achọkwara m iti okwu n'ahịa a na-ekwu maka ya go ahead ịma na ihe gbasatara marriage a lot of things dị na ya mere divorce a ji enwebe isi most times and mma asịkwa na onwe ebe technology mere ya affect yo maka na mgbe gboo si otu a wedere mana number 1 ịbịa n'anya mgbe ndị nne ji gị na ha na family yo direct siblings a na-anọkọtara nwe issues ma ya fụzie na iji kpọta somebody na mba ọzọ unu na-aba ibiri nọrọ dịka di na nwunye ebe teknọlọji dị m ka ọ na-emetụ ya affect kwa na ebe a na-awa bịa na-eme courtship na ndị otu ya a na-emegide ihe niile ahụ mana ọ na-abịa dịka ọ na-abụ omume mmadụ ime onwe ya omume mmeghere anya maka ịma na during that time of courtship a na-enwe a lot of things a na-hide from each other ị ga na-eme anụ dịka anyị matacha ihe niile about this lady or about this particular guy who says he's coming to marry me, something of that nature. But that time I made that courtship, and then we quite a lot of things and I hide. Wow, now all set here the abana the real game. For that now, my work is so no one do too. So no one would matter before you know it. Ever a problem is when my rise now most of the family so. My brother. Ganiru. Emana ile ekwu gbasa media internet. Ichefuzie na internet will change biago onu. O may everything affect positively and negatively together. So oblona people adjust with the internet. Man na most of these people you dey am okwafa na media fa bia keta bia na face internet. On this so no internet me aka. Yes. You understand? The internet banare fano. My master. Obviously, yeah. Ọnọdụ unu nwa internet agbanarịchagokwu unu. Ị na-achọ ịgwa m na ndị mgbe gboo na-enwero high rise of marriage crash. Na na-enwe okwu agbasa. A na-enwe okwu agbasa mgbe. Good. Mana nwaanyị ndunaga ka a na-edunaga nwaanyị. Nwaanyị ọ na-onwe etu Igbo si eme ebulu mmanya bi ugwu dulu ebe fa sisi anya eme aṅụcha anya weta ite. Mana nna nwa ma ndị be nwa amagoli ife. So okay now ị na-achọ ịgwa m na ọ dịkwa otu ọ dị. I nwere ike isi ka idunaga nwaanyị even self o nwere ebe ihe eje kịta nwaanyị asị gị pụọ ya. Mgbe gboo na ihe ewepụta time wee chọjebe ndị nwe nwanụ ichekicha that kịta just phone call a minute call self maybe a lot of things agago ebe ahụ all involved na ya anyị na-ekwu mere eji si esibe nwoke afọzie enyi ha a na-akpọgbu polisi o nwere ike etu ọ dị kịta na etu ụmụ nwaanyị salugo anya arapụgodi nke na-eme n'akụkụ be anyị na mba ofesi gasị nwaanyị ya anọkọta kpọlụ nwoke polisi ewepụ ya n'ụlọ achụpụ ya n'ụlọ so ife na-ekwu na ụmụ nwaanyị nwoke abụrụzi onye ọbịa n'ụlọ ya ife a na-ekwu 60-40 fa na-atagokwa 60 jide already ife fa na-achọ kịta 8 na right yeah fa na-atago 60% not obligation right dị na marriage nwoke marriage
marriage is scam on a man. In fact, Tempulu, the one can number law. I'm not saying who assert Proof. Why is this? if I'm thinking a marriage will scam, maybe one white, you want to know who first of all, Nena. Nwoke je no nwaanyị mụta nwa wee zugide nwa hope nwoke na-enwe na nwa ya bụrụ mmadụ onedu ya mgbe onye echi wee na ife niile onwe ọ dị enedo onwe anya ọ na-echekwudo onwe ya na nwa ya succeed ya na ọ ya enedu ya onwe o weli tụkwasị n'isi nwa ya alụzie mgbe ọ ya abụ ọ chọọ nwaanyị ọ ya anụ ọnụ nwaanyị nwoke anọlụgokwa n'akụkụ plan niile a na-emezi from that time ọnụgo nwaanyị ọ bụrụgodi na nna unu nwee ka esi chọọ ọnya dafụ na ya ka akwachapụ ya ihu ka akwachapụ ya ihu ịmago na ene anya ọ dịka nwoke enwe ka o sikwa ụkwala asị ya nna anyị dịkwa wee gị nna anyị n'ihi ya na-akwado ejiri oge ọ bụrụ na ịkwadobele gị ịghọta ebe m na-aga mana mgbe niile a na-ajụ nwoke a na-asị nwoke mewetewe na ọya alọ imegide ịzụcha nwa azụ gị mba enwe akụkọ ọzọ mgbe ahụ nwoke na-agba mbọ niile mgbe ọ na-agba ọkwa ụkwala sị ya ma ọ dịkwa weel adịkwa ajụ nwunye ma ọ dịkwa weel onwe na-eke yes most times ụmụ nwoke na-eji obi were onwe fa chụwa ego that na ọ bụrụgodi na at the end of the whole thing o mechaa ife niile a o nwere ike ọbịa na health so mbọ niile ọ na-agba emezi ọsị gị na ụmụazị ka ya na-agbalụ mbọ nwoke ka edị mgbe iji n'onwe gị anya o ji bụrụ ụmụazị ka ị na-agbalụ mbọ ọ dị mma ihe m ghọtara n'ife niile ekwu ebe ahụ na ka ọ dị gboo ka ọ dị taa ka ọ dị gboo ka ọ dị taa high rise now ka eke esi evaluate m ka ọ dị gboo ka eke esi makwanụ datas now datas ifu datas mgbe gboo of course I follow ka ebe nọzụfụ ya na data m menye gị now nke be anyị ebe a edosiri anya because anyị nwere such record anyị nwere that very old record anyị eji wee compare mana nwa ndị debesi data nke fa anyị eji wee compare afụgo m series of data ka abịa isi m tinye ọnụ afụgo m series of data from US na state na-egosi na divorce rate dị on the high rise kita ọ bụrụ dị mgbe gboo kita ọ dị on the high rise kita kedu maka mgbe gboo ebe a refer ya na compare ya with nke mebu gboo efana compare ya with data nke family gboo onye maalụ nna ya ochie maalụ ndị ichie ama m nna m ochie amakwụ m nna m ochie n'ọkwụ ihe ọnụ nwaanyị o ji ịtọ wee ya na fantani na-ebicha ka ọnọka o nwere onye anọkọtara ogbu n'aka mgbe gboo anya ukwu dị ebe ụmụ nwaanyị nọ enwere ife a na-ekwu nwanne m nwoke nwere ka o siri otu aka na soshal midia ọ dịka ma eje ịtakụrụ ya mana ọ nwere ife be nji wee gawa data ngụ bikos ọ nwere ka ihe esi wee site na soshal midia esoro n'ife na-ebe social media ọ dị involve ife o ji wee soro bụ na most times time nwoke na nwunye ji abọnd ịda na nwoke nọ na-apị fonu na-amụ amụ with people na nọrọ ya nso ọ na nwaanyị nọ na-apị fonu o nwere ike ọ chatụlụsi n'ime ụlọ pụọ ilu jechọọ netwọk so all those time a na-spend like that all time di na nwunye ji akpa nkata ezinụlọ so mgbe ndị ọzọ zi mgbe eji achụ ife na-eri so those times adịrọ then coming to ife ị na-ekwu na high rise dị kịta karịa ka ọ dị gboo ife na-achọ point out na ọ dị possible but enwero ife anya alụtụ aka mgbe gboo ya kịta ife dị iche erika na ya because na ofu nwoke na-anụ nwaanyị ịtọ and population na-echange go ọfụma ọ bụrụ etu ọ dị before ka ọ dị now my master so I like him if you know mana again enwere m okwu divorce na marriage or the constant maka ife njisi na ihe njiju na the constant ọkwa na the constant onye ọbụla ya bụ marriage ka ọ plan wa divorce ị na-plan marriage na yes ị na-plan mgbe ihe ejupụta o ife
ama na oye nna ọ nọkwa under probability o. so ị na-plan marriage na plan under probability. ọkwa otu ụwa si dị kịta. Yes. otu ụwa si dị okay kịta. now follow up question 50-50. ewe n'iwe 50-50 yeah ị na-plan marriage ị na-plan In fact, the greatest minds ịma na of nowadays- Trump bịa sị na US na ụmụ nwaanyị ji marriage eme business ọ bụ na ofu lucrative business ụmụ nwaanyị anụ a ga-aplan go mgbe gị na ya divorce divorce ra split the property anada nwaanyị enweela onwe ya ego anyway ihe nji wee jụọ anya bụ na abịa na divorce a ka onye a ga-eblame is it the man the husband the wife or the society or the system if I get blame It goes back to those three core things ngwa unu maka ya: immaturity, incompatibility, and third parties. someone can blame These three things, Ka major things, Comprises the whole- na the bar. can blame Ka bịa ị na-achọ onye ya blame. Ị na-achọ onye ya blame meeting. Ọ bụ na immaturity si from both sides. a blame where maturity Immaturity ni onye ka ọ dị It n'isi. can come from anybody. Misunderstanding can come from anywhere. Ọ bụna third party. Ịma na onwe ndị bụ na onwe ndị afa ha bụ meddlesome interlopers. Mgbe ọbụla ha nọlụbefe anọlụbe gị. Ọ bụrụ na ndị akpanyere ụkwụ ọ bụrụ onye aka ya blame you get the point. Ọ ha bụ third parties a na-ekwu maka ya. ife a ị na-ekwu kịta ọ bụrụ na third party banyere ụkwụ aka ya blame immaturity because Yes. na ọ bụrụ na nwoke dị mature wee nụta nwaanyị ya na ya bi ọ nwere asị na amata ya alụ ka di na nwunye ji ebi n'udo ọ nwere ụdị ife ya afụ ịmata ya ga-alụ ọ bụrụ na nwaanyị ụfọdụ ndị Igbo si na nwaanyị nne na nna wee bi nwoke you understand so ọ bụrụ na nwaanyị ị na-anụ bụ onye ya egenwu gị ntị Nwa efechi elu ntị unu na-egekwara nke ọ bụrụ na nwaanyị ị na-anụ bụ onye ya egenwu gị ntị ọ dị ka ezinụlọ gị dị ezinụlọ ya saa ọ nwoke ka mma ebile because na etu omenala dị till today ife ọbụla na-eme n'ezinụlọ mma ebile nwoke etu ụwa dị today ọ ka bụ na ịkwadote ijiri aka gị jee nụta nwaanyị ọ bụrụ na ọ dọrọzi like that na nwaanyị nọkọtafụ gị n'ụzọ sị gị na ya chọrọ ịnụ gị gị na ya ekwekọrịta n'ụba den ịma nnụ ife gara mgbe blame nwaanyị Ọ nwekwa ebe ọ na-eme. Akara dị na social media anyị ekwe akara dị na social media. inwe right esi ya Sweden otu ọnwa ka o si adị mana ịwụrụ nwoke otu a na-echapụlụ ị na-aga n'ụzọ adị efe dị ka ịtọ gado gị aka mmanya masta agado gị aka ọkwa ekweta o wee su ọrịa ahụ ekweta the same thing na ka a na-ekwu maka ya. agado gị aka ikwelu onye su Ọma sunu ka mebe na-aga. saịdị a kịta n'akụkụ ụwa anyị ife na-ekwu na etu ekwensu si alụ ọrụ bụ na onye kweta Onye kweta ozu. n'akụkụ ụwa ebe anyị nọ ife na-eme n'ụna onye chọọ ịnụ nwaanyị ihe ewere ụkwụ gị duru ụmụnna gị wee jee bute nwaanyị meaning that na ọ bụrụ na ị chọrọ onye a ịmakwue na ị chọrọ ya onye ahụ marriage na-anyị kata ọya ịmụta nwa ọbụ ọkụ ya marriage so nọ mgbe ị kwakudo duru ikwu na ibe gị jee ka esi eje chọọ ya ka esi achọ nwaanyị ịgba akwụkwọ onwe gị ma ọ ya ekwe gị na ya mee nọ ife na-achọ ịlụ aka ọ bụrụ na ọ ya ekwe gị na ya mee ịgbakọcha onwe gị jee bute ọ karịa gị ịmalụ na onye ịnụta akarịa gị so iweli etu isi fụ ya so nwoke ọbụla kwesịrị ịsa anya na mmiri kama ka nụọ na ibe m anụgo ọkalịa ga-edezi creative ka nụọ na ibe m use creativity wee malite ihe etu ihe esi sọlvụ ife na-eme mana ụfọdụ na-eme aje nke ọbụla o bitela aka obi ebelivukwa na ka ya na-eme na asa anya mmiri nwa ike ikwuo ya na ekpele na na-aghọtazigbo ife na-eme seriously ekpele adịkwa mkpa ada ama efe ama agbakwa nke apụta ndị akwa ego n'ọkụ na-asị gị nụọ just mụ anyhow gịnị nwa Ebe ahụ ka m na-achọ ịrụtụ aka n'ebe gbasara ekpere ahụ maka ihe gbasara marriage dị more spiritual. Mgbe ụfọdụ ihe nwekwara ike ị na-aga in the spirit o si ebe a bonite ọgba aghara n'ezinụlọ. Ana m enyekwa ụmụ nwoke ibe m advice like onye gaba ịlụ nwaanyị ya mechakwa ihe dị n'isi nwaanyị ọ na-alụ maka nwere ike in the spiritual world ọ bụrụ na e nwere ndị ekwesịrị isetụlụ a na-emekwa ya ma iweta ebe na ọdịnala ya na-ekwu dịkwa ọ na-emekwa mgbe ụfọdụ mmadụ nwụọ ụdị ya na-eme ma mmadụ nwụọ sị na akwara onye akwa ịhụ na ọ ga na-ekreti problem so ụdị ya nwere ike dị na marriage ọ bụrụ na enwe ndị ekwesịrị inye right a na-enyebere right a na-asị ka a nọkwuo 1 year 2 years before mara ihe na-eme ebiri otu a na marriage a na-aga ụdị ya nwekwara ike ibute otu ihe esemokwu na marriage a ife na-ekwu na onye ahụ immaturity ọ na-ekwu
Again, I what because no, if man I got that spiritual, if not logical. No, because the last time okay, what of when I believe on a spiritual thing? Okay, what of Western world normally in a Kafia na spiritual, ya na boya na spiritual. Onye spiritual ya akpanyela okwu onye kwetere. Yes. So iya inwe ike ọ na-akpa elu gokwe na-akpa ya ife ọzọ mana ya na-akpa ekwu okwu ya na-akpa ya okwu ọ ekwete m ihe ji metụ aka ebe a bụ na ịbịa na marriage understanding ị mara most times a na-ekwu a na-agwa anyị love ihe m ghọtara na that place bụ na mmadụ na-abịa ịghọta onwe ha that understanding ọ bụ na understanding adịrọ nwekwa love na-eme exist ọkwa understanding with love when you understand each other you see the love working out so ebe a ka m na-afụ most times a na-awụ ọ bụrụ na di na nwunye ghọtafie onwe ya ebe ahụ problem ada bifo mara ya na-eme from one problem to the other olidi eto esi nwaanyị si be gị me gịnị kwara ngwongwo na ma nwaanyị bụ ọsọ iji ọsọ tichipụ na-eti nne ya nna ya o Chineke azọpụta ya na ya nwụchagokwa na ya ma na ụdị ọnya iwee na-ajụzi ya mgbe nni unu na-eti họni na dalin kedu ihe na-eme mgbe ahụ ọ pụtara na ịmana na onye a dị otu a mgbe ahụ akwụ na aghọta ihe m na-ekwu ebe a Nwanne m ekwetakwa na nke ekwetara na ebe a isi kịta based on no understanding our love. Understanding dị na family. So many things a na-emeghara anya. O nwere di na nwunye mfugo their story. Ọ bụrụ na nwoke na nwunye oge ọbụla sometimes ekwensu na-etikwa aka ma mara nkwu ya okay all on the point take responsibility. Actually, me take responsibility back. If you get that spiritual, me question because they man ekwe so mmadụ afla ya. Chukwu kwelu mmadụ afla ya. mmadụ ka o ji alụ ọlụ ekwu okwu spiritual na onye ayi ebudo ka na afọ na o nwere onye ya asụ na ya. okwu nna afọ. Nwoke kwesịrị ịma you don't need to nwoke kwesịrị ijesi nwunye ya I love you. I will if you n'obi na ihe eji wee hold your home. Take care of your woman. She's the one that is going to love you in return. Love is sweet. When money enter, love is sweeter. So when you take good care of your wife, when you take good care of your wife and she didn't return that love, you don't. She's not even supposed to return it. But you said she's going to love you in return. Or that return will care. Because care can not love. She's the one that is supposed to. That means you are expecting something. What if it didn't come? The love on your own so na gara marriage na aga n'iru ọgụ as a mother iya dị na gala dị na yaji iya dị na anọmụ dị na anyway biko ule ka anyị nugodo onu onye ogbe because they go na program this is Ihe N'ime Ogbe then one of the elderly man na one of the village I interview so ka anyị nugodo phone wiki ku ka anyị wee gaba n'iru. Alụmdi na nwunye ada anọte aka agbasa ụdị ndụ ndị kịta na-ebi ụdị ndụ ha na-ebi na-eme ka alụmdi na nwunye gbasaa ọsịsọ ọ dịrị etu a mbụ ịmakwa oge mbụ nwoke na-anụ nwaanyị na-abụ na nwaanyị tọ nwaanyị nọ ise mana kịta ọ fịara arụ ejisi ike ka nwoke ji anụ otu nwaanyị ọ na-ahịa arụ mfugu ihe dị iche na nghọta nke m ihe nche na-aga eme ka alụmdi na nwunye wee na-anọte aka
ịma na mbụ nwoke wụ isi nwaanyị na-esote ya ya ịbịa na alụmdi na nwunye nwoke amagworo ebe ya kwụ nwaanyị amagworo ebe ya kwụ nwaanyị kwesịrị ịma na ya nọ n'okpuru nwoke asọkwaghị n'ihi na nwaanyị nọ n'okpuru gị jezi gbue ya ịma na uche ka onye maara ife ji eme ife so na alụmdi na nwunye ịnọte aka ọ dịkwara di na nwunye ahụ maka nke nwoke mara akụkụ ya mara eti n'akụkụ ya nke nwaanyị amakwara agba n'akụkụ ya o nweghị di na nwunye ahụ enwe nsogbu ọkwa ịghọtago onye mara ọrụ ya onye mara ihe kwesịrị ya dịrị ya na ya lụọ alụmdi na nwunye agaba n'ihu ọfụma. Nwanne unu anụgo from Peter Onyama an elderly man. I believe na ịma na asị na okwu ndị okenye nwee ebe ọ na-hit differently. So let's quickly go to social media. Ka ife people nwee, from different handles inwe ikwu na our social media handle. Okay. Ekene say it's a culture thing. They will believe they need to be together even when it's not working. Okay. It's a culture thing. So then because they know Nigeria women will put up with it. Okay, maybe she's talking about divorce. Would rather stay in unhappy marriages than commit to abominable abominable act of divorce. Okay, maybe in I believe considering divorce abominable. One we are drum show. No. You don't use abominable. Emma, only one thing in a life. If open in a ya cost to easy. So I am not buying this from Chidema anyway. No one did say no. Come on, us na some people ya consider abominable and remain in the marriage in other work. Okay. Sometime in the past came back that musician that time I grew Makia. Okay. I'm from the same place. All this type of thing. She was trying to be obedient. Kahana Brinaga. Man, a problem. At the end of the day, we all saw the end, which was so sad. That is it. Ebitex say I would actually say economics is of greater importance. If more women were financially independent, the divorce rate would skyrocket. Star, whatever, all this reality TV star. Obviously, all married women the 100%, and for 100 million each, that 99.9 would divorce. And I tried that thing. I told somebody, let me just say, somebody close to me, that like I'm trying to, any 100 million. You see that maybe you are not even part of the plan. It's not on the plan. I'm going in there. Go agenda.
Out in our blood of Okay, every right, woman, I don't know why it is like that, but most of them have If you that na attitude. those things you feel they tolerate. Ha mamia. Ha so what na why kana ne and onwelu ihe ọzọ kwụsị na nwoke ada anụta nwaanyị ka o mewuo nwunye kama na ụmụ nwaanyị na-emeta ife dịbe ji anyị kpakwu n'ụlọ and eziokwu nobody goes to anywhere spend the whole mego kpọọ those parties you know lavish a lot wedding traditional whatever ka ọ kpọta the person bịa mewuvie kama na ebiazi ihe treat nwoke itinye shoulder ka gị na-abịa ma ọ aka it doesn't go well. Immaturity, incompatibility and third parties. Of course, o ji ezigbo obi jebe. O jikwa ịfụnanya jebe. Apart from the day one, expenses niile From n'isi day nwoke one, ma agbamnkwụ ma wedding. When you Ma akwa nwaanyị yi na-arụ everything free. O mere ya kpọbata ya. na-emefa ncha niile. Mana when the incompatibility begins to rear its ugly head out, when the immaturity lepụta, when the third parties take the advantage of all those things, wee kpaa ebe ụkwụ. Ọkpọtụban, you get the point. And know if Commander Kuku, I think I know na about love or tackle. Not with female love. No, na people don't know how to love with wisdom. You get the point. Of course, everybody starts loving foolishly, you know. But when all the blind. But when you must apply understanding. Without understanding, it doesn't work. start loving with wisdom, you know? Templo Di Maria, thank you very much. Nka, from our producer. Truth of the matter be say marriage no easy, but divorce no be small thing either. You know, nothing dey easy. Goes back to nothing dey easy. Yes, we dey face new pressures for social media, economy, lifestyle. But commitment, communication, and support from families and society fit help marriage last. Government and churches too get to work, but we as individuals must choose love with wisdom. Very correct. But they say Very love, correct. don't put wisdom for love. No. Okay, wisdom cause smartness. Okay? Because wisdom, right? Okay, It's yeah, not smartness, it's wisdom. Because love na wisdom bụkwa na ofu efe. Yeah, because now that wisdom you go use the overlook. Exactly. You know, all wisdom ya emekwu gị dị self-aware. Malụ mgbe emefebe. You get the point. With the blindness, it's already there because that's not love with the blind. So wisdom, when you get you. Love with the blind. Love nke mmepiste anya ike. Kama na ọ na ya agba nkịtị. So, ule wakwa n'iwe. Ụgbọ anyị na-emezi kwarapụ. Ndị be anyị, this is how far we can go. Anyị kwuekwa n'okwu a. Anyị kwuekwa n'okwu a, anyị kwugidekwa ya. Mana anyị ga-achọ ịma ife gị nwata na comment. Yes, akwa nọ na social media. Jee na comment, go to ABS. Anyị ga-achọ ịma ife ndị ọzọkwu na-echekwu ka itinye ọnụ ka fa nwata ikwu. Maka anyị chọrọ inweta better society. Ọ maka ya ka eji eme ha. Go to Anambra Broadcasting Service, ABS, na Facebook, I know na YouTube, I know na TikTok, I know everywhere, you know, you see this program. Go. If I want, be part of it, you know, hear your voice there. Exactly. So from me, Ugoduna be okay. Tempulo. Yes, so more of a temple. Ka odokwazian. Ọmụ abụmanya master aka Papa Ngwole. Ọ dịkwa n'izu ụka ọzọ. Okay. Mụ abụ David Arinzechukwu, commander. Ndewo. All right. Abambo BFS. Ọmụ Ugoduna BFS. Oya mo izbute nwa abaga na katala aja ma kwacha ndị nwa. So, Cordin, next time. Same. Thank you very much.